ukwe anyị kwere kịta na-akụziri anyị ka ịta anya ụlọ ibe ntị ọfụma oge a na-agụ ihe ọgụ nke mbụ si na mkpọjụ ị ga-abụ na ọwụwa asọmarị ndị gere ama m na enwere ụfọdụ ndị na-anaghị ege ntị ibu na ege wee si ebe a esi ebe a kweziokwu otu eziokwu wekwe ndị na-abịa na ha abịa na chọọchị the moment fara sị na aha na nwa na mụ na asa mesaghị gị na nwere ha edozi abịa ngọra so ihe a bụ ihe Job lesịrị anya ịma na a na-akọ na akwụkwọ nsọ sị as patient as Job ọ bụ na ịgụta bụ nke a gị mana ịbụ abụ na akwụkwọ nsọ as patient as Job bụ ezigbo mmadụ onye nwere egwu Chineke niile onye na-eme ihe dị mma na-anaghị achọ ka a na-abịa akọrọ ya ihe a ga-eme na ihe a ga-eme ọ ma Chineke amara ya so ihe niile ọ na-eme onye o jiri lechaa anya ya dịka onye si ụra teta na-akọ akụkọ ihe ọ hụrụ na ụra na ọ hụrụ na nrọ ya na-enwe ogbe reflection were na-asị ụwa niile nke anyị nọ ihe niile na-eme ele ihe wuchie ọ ga-abịa dị chọtụ gbasa aga know that wee nwe ha njikwata ma mmekwata Chineke wee na-aga Chineke ihe niile emegara n'ụwa elejichie ebe ọ onye emechaa ụwa awụrụ alama oke ọwụmpe ọjọọ ogbubara anyị ya rụkwa n'eziokwu and ndị nnewu ndị kpegara Chineke kemgbe ụwa bidoro nke kacha nke site n'oge Jesu bịara n'ụwa were bịa nye anyị usoro anyị ga na-eso ndị kpere nụ ya na-ebukere ndụ dịka nkụzi sitere ha ncha nọ ebe Chineke nọ nkịta ebe anyị na-akpọ eluigwe ọ bụ ebe anyị nche na-atụ anya na anyị ga-aga oge ikpeazụ so nke a nwere ike nyere anyị aka anyị emetụ nwa obere katikizim ka akụziri anyị ma anyị na-eto ajụrụ anyị sọ nye bụ Chukwu ngwanụ ụlọ katara ego na akatachaghị ya enwere ebe a mara Jibri Chukwu bụ mmụọ ọ kasara akasị onye jiri aka ya dịrị n'onwe ya na-enweghị isi bido nwee isi bido n'ebe ọ bụla ezi onye okike sebụrụwa ele ndị kwere na anyị kwere ele ihe anyị zara ele ndị kwere ndị kwere rezi ha oke ama na amacha onye kwere makara ọbụzi ndị ma ndị Igbo anyị ihe ga-asa anyị na ndị Juu na-eri oke inwe ebute agrimenti ndị Igbo tenụra onye nke a kwuru na-aga ebe onye nke na-ekwu na-aga ebe onye nke kwuru na-aga ebe ebechakwa abịakwa together onye ji wee anyị which is democracy ndị Igbo na-practice democracy from time to time and ọ ihe mere nụ ndị Igbo anyị ịma ndị Igbo for example now onye mụ na ya ọ na-amụ n'ala Igbo ma aga hụ mmadụ the first thing ga-abụ onye ha gị ha ga-ajụ ele aha gị akweziokwu ele aha gị ele afa gị ga-ekwu ihe aha gị bụ ọhịa afa gị bụ ịma ndị Igbo anyị nwere asụsụ abụọ asụsụ Ọnịcha na Central Igbo akweziokwu ọ bụ na agụta bụ nke agụta na so ajụọ gị afa gị gị gwa ha afa gị ihe ọzọ a ga-ajụ gị iwe onye ebe ọnwa eziokwu oke ihe ọzọ ga-agwa ka nne dị sikara afọ safa m dara atụzi ekele ụfọdụ ekele say yes iwe onye ebe ama onye amaka ọhịa ihe tupu ọma Imo State, Nigeria na Imo na Ọkigwe Diocese eleghị ebe ka ibi gị na-emezi akụkọ ebide iwe
So ihe anyị na-akọ anya na-adịkwa anya ka wụ ndị Igbo anyị nwere usoro otu anyị si eme ihe omume anyị onye agbapụrụ ọsọ onye agụrụ ha kwarasị awụwa m Igbo ha bụgodo ihe ndị anyị mere ha na Naịjirịa na anyị mere ha politiks ụfọdụ ma eche na gị si iwu Igbo gị nweta advantage na ndị nke bụ isi ha wụde it is not ihe egwu and anya inwe ha apology to anybody na inwe onye Igbo nobody so ihe o ji dị mma nke ukwuu na ndị niile the foundation members of this community Tony Ikebojo Amuchie Ọmakụ so Ọgamaka ndị so on and so forth echetara yes ha niile na aka nọkwa n'eji ya bụ this is an accomplishment ndị Igbo mere anyị nwa the first group even though nwere ike inwe ebe nwere Igbo church na America but at least anyị wụ ndị izizi bidoro ya elu and ekele dị Chukwu amadị m nnu mere last week oge fada kwuru sa na-emekwa last week so amakọ m achọkọ m ka abịa eleghị onye ka nọ n'ọtara achịgharị akwụkwọ onye ka ha ejike ọkwa ihe m na-emapụ ụzọ n'ụtụtụ mapụ ụzọ sị ka mmetụ praktis adịghị ama ama Ọnịcha gbara ọhịa sị ka mmapụ ụzọ chegharịkwa akwụkwọ ole ka anyị ma nke n'ebe ọ nọ so ekele dị Chineke ihe a usoro anyị ọ bụ ndụ anyị enweghị apọlọji iji ndị bọdị jisi ike dị ha ebe ahụ megbu ya ime ọfụma lede ya anya mee ihe a kụziri anyị na katikizim eluigwe bụ nke anyị ọ ya meje okwukwe ha ịbịakwa ele anya na ihe ọzọ nke abụọ akwụkwọ Pọl dị asọ dejere ndị gịnị ndị Kọrint enwere ike isi akwụkwọ Pọl dị asọ dejere ndị Igbo Kọrint wụ obodo oge ahụ si akwụkwọ Pọl dị asọ dejere ndị Igbo si ndị Igbo unu na-etekwa anya n'okwukwe enwere something Mr. Tony this morning I'm sure other people expressed the father ever they go about the work of Bishop Joseph Shanahan in Igbo land. He laid out the picture how the video was about 9 minutes and a half. He gave the foundation of the church in Igbo land. How this father, Joseph Shanahan, who later became a bishop, CSSP, otu si rụọ ọrụ n'ala Igbo rụọ ọrụ church gagharịa not only that ọwụghị ọrụ church si ndị mmadụ bịara church ya nwere onwe ya gara trek outside na-akpọkọta ndị mmadụ a na-akpọkọta ndị okenye a na-akpọkọta ụmụaka otu a ka esi bido education catechical education bidokwe formal education n'ala Igbo ihe ndị a bidoro Ọnịsha from Ọnịsha to Owerri Emekuku sisi nke ahụ ya gbasawa n'aga and ọ bụ ndị izizi dịka Bishop late Bishop Gogowedo Godfrey Okoye Unemakụ awụ ndị izizi ndị soro mgbe ha bidoro na-akụzi nkụzi ndị wụrụ junior seminary ndị e nwetara azụ ụmụaka na-akụzi nkụzi ha wụ seminary they went ahead and became bishops later on nke nọ n'Owerri nke nọ na Ụmụahịa nke nọ n'Enugu were gawa so ihe anyị na-ayọ Chineke bụ okwukwe a o nyere anyị site na ọrụ ndị Irish missionaries to Igbo land anyị jisiri ike ka anyị ike isoro usoro okwukwe a mekwana gbasaa ya ọhịa ojide ma ụmụaka ụmụ unu niile otu na-esi na bịa chọọchị na-akpọrọ enwere na agacha ka asụmaka ọgị nye ha nsogbu ma oge kpụrụ ha bịa ụka maka na ọha ma ndị ga-anụcha nụta anyị ncha akwụkwọ nsọ sị our span is 70 years or 80 years for those who are strong. And when you get to fall like that,
onye nọdụ oge ezuo ya gawa ụmụaka ebere new generation gawa a sị na Chineke na-eleta ndị nne na nna akwụ ụgwọ to their children to the fourth and fifth or third generation. So ihe unu metara kịta wee ụmụaka ga-atụkwasị aka were na-aga anụsụkọta na-enye unu ntụziaka na-asị ka unu jizi ike mee ha encourage ka ha na-enwe ike ụmụ especially the boys ha nwee ike ije echiche ịga seminarị nwee ike ndị nwaanyị kwa nwee ike ije echiche ịga convent maka ile anya ị ga-ahụ na ndị ojii anyị ọ ndị Igbo anyị ndị nrụacha ọrụ na parishes ebe dị iche iche na Amerịka kịta apart from ndị Igbo anyị ọcha ndị shiri eshi bịa ọwụwa ndị amụrụ n'obodo a ga-achọ ka ndị amụrụ n'obodo a mmadụ dịka Fada Michael mgbe amụrụ ya n'ụlọ ọ gara semina n'ụlọ mmadụ dịka Fada na ọ gara semina n'ụlọ fọ abịa ndị nke ọzọ na Fada juru n'onwe ya ọrụ ọrụ Fada n'ụlọ kụzie nkụzi fọ ya bịa ahịa mụ akwara obi sente so ndị ọzọ dị iche iche anyị nedere successors among ụmụaka ndị amụrụ ebe a ha ejisi ike gụta akwụkwọ gụwa seminarị a na-agụta akwụkwọ ebe dị iche iche amụtara ụmụaka ha gwara mbịada taim ụmụ ndị dị iche iche mmanya onye ka nwere PhD onye ka nwere which is very good onye lokara eme ka na-agụ ha kwabere ime gị gụọ akwụkwọ weta PhD ya get it ọ ebe akwụkwọ sọrọ ruru megị mgbo so inwe ike ịgụ akwụkwọ agụta ya ọkwa na ike adịghị nke ịgụta akwụkwọ PhD gị ime ihe ọzọkwa na dedi ya anya emepe ọfụma enwere mbọsị mgbasa masị ebe ọ gbasa masị ofu nwaanyị akpọrọ ụmụ ya atọ bịa sefara biko m ketụrụ ya ekpere onye Spanish dekwa adịghị nwaanyị ọ chọrọ ịga convent ọ chọrọ iwu nọt ya sọ ọ chọrọ iwu nọt bọọbụsa haleluya Chineke imere anya eme na afọ na kpechi ekpere enye ngozi mana every parish around na Los Angeles nwechara ụlọ ebe convent ndị sista dị bedikịta onye na ya ebichara ha mbọmbọsọ nobody is there a ga-akụzi akụzi ka ga-eri ya no generation will come when those buildings will be taken again people they said soldier come soldier go barracks remain Colonel ụmụaka ndị mmadụ anyị bịa n'ụwa ndị nọrọ generation ọbụla na-eme ka ọ bụla ha metara ọ na-aga ọfụma ha na-aga ịpụta ka ịpụ gị pụta ga so jisi na ike kụziwere ha finally n'ozi ọma anyị na-ekwu okwu ndị ọrịa anyị ahụgo onye si dajarị ma ọ dị fọ ọ na mana onye ahụ onye achị onye na-arịba ọrịa mbụ onye na-arịa ka ọrịa wụ part of life ma wishe ọwụwa ma afọ ere abụọ ma ntị nye nsogbu ma ọwụwa ikpere anaghị eji ụkwụ na arapụta ahụ ihe niile ndị ahụ cha ha ụcha ọrịa onye ọbụla na-arịa ọrịa a na-arịakwanụ a na-aga ahụ ndị dọkịta na ndị nọọsụ akweje okwu enwekwa mụbụrụ a ga-ahụ ihe hụkọta ndị dọkịta na ndị nọọsụ ọ naghị ebi ya na-ejọzi ga-eme ịla na-ekpere onye Jesu onye ọgbọ biko Maria dị asọ ndị nke Chukwu head of the sick ịgabara anya arịa ọ bụ na ikpere bụ ndị ebe mmadụ dịrị ekpere na-ekwesị ike ọ ụtọ dị so onye njedị hụ onye ọrịa dịka sọ ọ bụ enweghị onye ha mere bụ ihe a ga-asọ ihe otu enwe onye ọrịa dịta ọ bụ onye ọbịa na mmadụ asọ onye chi ebunyere keka na ọ na-eme gịnị ọ na-ebunyere ya onye ọ bụ ụtọ sitere onye ọbụla agwa prezidenti na Naịjirịa si na enye dị n'ọtọ mba atọ n'ọtọ ya ka nkịta so ọrịa ụkwatọ mba atọ onye ogene kporo ya abịa onye ọzọkwa oge ya abịakwara so anyị na-arịa ihe niile na-arịa ọ dị mma ka anyị lede anya mara data ihe niile bi ha anyị n'aka enwere ọtụtụ ndị Jesu gwụrụ oge ma ọ nọ na-akụzi nkụzi a sị na oke nwaanyị nke
ọ gwọrọ ọ gachara nwaanyị ahụ ha dị anya ọma ọnụ akụkọ Jesu ya sị ekekwa ọ gaghị adị pọsịbụl na ya ga-enwe ike ịkọrọ Jesu mkpa ya ka ọ gwọọ ya ya ahụ oge ndị mmadụ na-aga ya asị m ike ibitụ aka na efie na ọ ga-adị oke so dị nwaanyị na ndị mmadụ na-asị ijebe ya ejisi n'ike n'ọgwụ ijere kọrọ ebe a ozugbo ọ gara jide Jesu aka gịnị mere ahụkwa dị ya ma Jesu mara ikeke si na ahụ ya were jụọ sọ onye metara aka m aka efe m aka gịnị mere ịhụrụ ndị niile kwuo na-ajụ oyi na-akụsa onye metara aka onye ma na aga Jesu adịkwa ọzọ sị onye bitere efe m aka ma ha na-adị ija wọnamen lekọ nwaanyị si egosi bra akwa ya n'ihu Jesu ikpere na sọ ọgwụ biko mere m ebere Jesu were isi aka n'isi si that okwukwe ha mee gịnị na ọkwa otu ihe a ka anyị na-eme tata n'ọha na 2023 years na Jesu bịachara n'ụwa ala ọkwa ka anyị na-eme onye ọbụla bịara ụka ọ bụ na ikpe ha ekpere si Jesu mere gị ekpere ma bịa nyere gị aka kpee ekpere gị nwa na nwoke dị ndụ na-ekpe ekpere kpee ekpere maka ezinụlọ gị kpekwana ekpere maka ndị nke gara aga cheta ha na anyị na-akpọ memorial gị madacha ikpetaghị ikpe ọfụma so ka anyị jisi ike na-eso usoro ntọala ndị nna nna anyị gara anyị ndị nnekwere nwere ezigbote ọrụ call it obligation or challenges ịma ihe na-eji eme ụmụaka nwatakịrị na-eme isi ike na-akpa agbara dị ama enwe onye dị ikpọ ọ bụ nne ya ọzọtakịrị ka ndị gị ọsọkwara ya asị ọnụ ya ka a ga-akpa nna ya nwatakịrị ka ndị gị ọsọkwara asị ọ ihe ahụ ndị ekwuchi esi so ụnụ amara anya ya si na ike na-akụziri ụmụ ụlọ afọ na-akụzikwara grandchildren ahụ ngozi yewu ị ga-ahụ agbụrụ gị to the third and fourth generation. So ka anyị na-ekele Chineke na-aga na-ayọ ya ka ọ na-edu anyị ka ndị Igbo ebe niile anyị nọ okwukwe anyị na nna nyere anyị n'aka si n'aka Jesu Kristi wee rute ndị Irish missionaries si n'aka Bishop Joseph Chinahan ruo anyị n'aka ka anyị sie ike na-agbasa okwukwe ebe ọ bụla anyị nọ ma n'ụlọ ma na Amerịka ihe ndị a ka anyị na-agbasite na Jesu Kristi dị nwere anyị Yeah.
ọhụrụ site n'inye Chineke ekele maka ndụ ha. Anyị
Chineke anyị ọ sọrọ ikenye anyị oke n'otu nchụaja nke a. Biko nye anyị amara gị ibi ndụ dị mma kwesịrị ekwesị n'ime Kristi, ka anyị na-amịta mkpụrụ nke ga-ewetara gị ụwa niile anyị na-ebe na ịzọpụta site na Kristi nwere anyị. Onye nwe anyị na onye unu malite n'obi elu. Igwe
onye dị n'afọ edunye n'ụlọ dị aka were nara were achịcha nye gị ekele n'otuto nyawa ya nye ụmụazị ya sị nara nke a ga-ebinye ụmụ niile ka bụ ahụ ka a ga-ebinye maka unu. Etu a ka o si bebe ma ha nchanye anya si ọ bụrụ ịkọ mmanya nyekwa gị ekele n'otuto bunye ụmụazị ya sị naranụ nke a ma ọ na ya unu niile nke a bụ iko nke ọbara ka ọgbara ọhụrụ n'ebe a ga-agba ya n'ihi na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ n'ebe nke a ncheta nke m. Ka anyị kwupụta ihe omimi okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekele gị n'ihi na ibere ka anyị na-enwe egwu n'ihu gị na-efe gị. Anyị ji umeala na-arịọ ka anyị wenata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gazi ụwa niile mee ka ịhụnanya jupụta anyị gozie Pope anyị bụ Francis na Bishọp anyị Jose na ndị otu ọta gị niile. Chetakwa ụmụnne ndị dị otu obodo ga na-ezumike nke ọnwụ kpọbata ha na ndị ọzọ niile nwere ọnwụ ihe nke ebube gị biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngozi ndị nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta oke na ndụ ebe ebe ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ na-enye gị puku na dị ike niile nsọpụrụ otuto niile site n'ụwa ta ụwa niile. Ụmụnna
site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbara nsogbu niile, were nchekwube dị asọ na-atụ anya maka ndaghachi nke onye nzọpụta anyị, Yesu Kristi. Udo ka nna ha kwuru unu, udo nke nka na-enye unu. Elekwala anya na njọ anyị kama lekwasị anya n'okwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke ozebụ adịrị unu niile. Onye ọbụla metụ nwanne ya aka
ka Kristi chekwa anyị ruo na ndụ ebere. Number 55. Yeah.
ndị kwaya anyị letekwara unu nwere ukwe ebe ahụ unu ga-ekwu ukwe ndị Knights of St. John unu dịkwa involved ndị ọbụla dị involved then ndị nne ọ dị nkoro na-adị ejekwa zaa ukwu ebe ahụ anyị niile dịka anyị si mmadụ ọ bụ anyị the largest, the biggest, the hugest black church in the archdiocese. And ihe ọ pụtara bụ attendance anyị ga-egosi ya na ọ bụrụ na anyị abịaghị amara na ndị ojii anọrọ n'ụlọ ụka adị ekuzi nke ndị Naịjirịa ọ bụ anyị nwebụ ndị ojii wee bụrụkwa ndị Igbo ndị Naịjirịa ka anyị gbaa mbọ mụ na anyị juru ebe ahụ Satọde a n'ụwa ndị ICWO ndị ICMO unu nọkwana ya convention nke ikwusa ka a na-ekwu okwu ya flyer ya pụtara ọ dị na bọọdụ ọ ga-ebido June 27 kwụsị na June 30 ma hotel dị available for booking from Wednesday to Monday so ka anyị tụrụ ya n'obi etu onye si wee chọọ ndị chọrọ iji eme holiday 5-day holiday only enweta the separate area block from Wednesday to Monday of that convention period. I did akwado my pilgrimage ịga Israel n'arọ gara aga nke anyị dịrị akwado ejezi nke a ka anyị ji si ya n'ọnwa April mana ọ na-afụgonu mmadụ ya akasị Chineke ewere aka ya n'ụzọ dị iche iche anyị wabụ mmadụ enyekwu aka were kagasị ya anyị apụrụ ka Israel eji m n'aka na ọtụtụ n'ime anyị ndị niile tinyere deposit na unu enwetagokwa ego unu bak ezitigara cheki unu bak n'aka chọrọ ya maka na onwere anya ya sijebe ebe ahụ na onwekwu plen dị nke onye ekwe ka o jezie ebe ahụ onwe ekwenuda so wee bụrụ ka o si wee dọ mana anyị na-ebu n'obi ka nke aha mechiri a ka na-eje Rome a na-eje Italy a na-eje other places onwe nke pụtara anyị emekwa ka ụnụ malụ anyị ji n'aka na anyị nwere ike jebegoro ebe nke ụbọchị ezigara ụbọchị Izrel ezigakwara ebe ahụ anyị ejebezie nke ahụ ọnya ka nsie ụnụ ndị niile na-eme ihe gbasara n'ihi maka ndị be anyị ije ụlọ ma ihe ọbụla na-eme paspọtụ bank akaụntụ anything ka anyị si wee mara phone nọmba gbasalụ na be anyị bụ Naịjirịa ndị niile na-eme nọmba ahụ the national identification nọmba ha ga-anọkwa ebe anụnwa na February 24 ha ga-anọ ebe a to ndị na-akpọ na fon ajụ maka ya February 24 ka ha ga-anọ ebe a ị gaa to their website ime ihe niile ya eme haziteziere gị time oge schedule mgbe ihe eji were bịa siri na ebe ebule na ezinụlọ ndị be ebe ebule niile si ka anyị kelere Igbo Catholic community ndị Igbo niile ọkachasị this community ya nọ n'ime nke ka anyị ọ bụrụ sọsọ na di ya nwụ mana sọpọtụ anyị nyere ya nke ka na Fraịde anụnwa gara aga mana ọnụ ụka ebe anụnwa mana Igbo Catholic community ọ si ihe dị ka ụnụ dịrịkwọ na n'ụzọ abụ n'ụzọ na Chineke ga-agọzi ụnụ wee na-ayọkwa ekpere ụnụ ka ya jee ndị niile ihe niile ya eme na ya ka eje ka ọ nata n'udo ka ọ gaa n'udo Obinna Ọba Obinna ene ya Obinna Ọba oke nyanwakwa ọtọ n'azụ ebe ahụ ọ bịabugo mgbe mama ha ka rapụ Ọba bụ nwunye Frank Ọba imende nwaanyị mama ya rapụ ya akarịa ụka ebe a na Fraịde anụnwa 7 year a na-ayọkwa nne anyị niile Igbo Catholic community niile ka anyị bịakwọ ebe anụnwa
ka anyị nọnyere ya na ezinụlọ ya ndị ọba ndị be ọba niile nọnyere ha were kwanyere mama ha ugwu. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. First time worshipers. Oh wow! You are welcome to worship with us, and anytime you are around here, you can come back and worship with us. Thank you very much. Yeah. I will make a nesi Okochuku do I know Kata Obodo Nyofo Akochie. And I call you a coyan and member the place me, they told you where we do. I make a Okochuku Jonathan Baker. I accompany a canosa preacher. Yes, I accompany a canosa preacher. Macabrum Bona, I had a but I make a little, you take easy. Obviously, also, it was a million over there, one and a million, and all the mechanism here, but yes, sir. Actually, what they do for the master, an hour and a half. Because on this hour, I can't keep back. That's right. They give me the signal. As one can work around great, also the every 40 years of my priesthood and order, never sang gates and any church. But that was the first time. Can you believe that that particular church? And when we do Gene at that church, about how much money it was? Oh, I'm on this Spanish. So now the first time I'm do Gene and more so liberal than anyone would do. Oh, I can say, indeed, what you did in Kuji. Everybody got answer one you guess yes. So can I be kept in trouble? I'm not follow you for anybody for being an Igbo. Igbos are going to be democratic and progressive. What do you go? Yes, I will make it Maria. And the Moa, I'm a father, I like to get that. My nigga like that, where they have always go. I'm a people, I'm a good people. I'm a Jaffa. Already, my march is over. So then they put it out. Can't get around. Nandi Biafra referendum in Monopine, let it go here. Only then on 1st of February, it will go to how do you remember register? It's in April, the work at Biafra, and what happened. Get there between now. Now, 20 million people. The moment they were talking 20 million, I got them off. So, all of our now, already are aware, Israel present. Makana, we and they just are like, that's all you are trying to do. And I don't know, everything and that time, kind of why. So, you see, you can then go to it, go to the internet, figure out the direction in it. Register, say yes, April Biafra, you can April, when now we can so your place. I want to do.
na chọọchị ịgba egwu na chọọchị mana ọ gara mama spiritual therapy ka ọ bụ therapy ihe na chọọchị kwetu mgbe pụcha ụbọchị na ọ ga-eme chọọ ihe nsogbu n'ebe ya ala so unu jisi kene ebubu na ebe obi na-adịkwa maka ana atandu ana ekpekpe na-atandu n'oge ndebe anyị ndị nkuzi Moses n'eluigwe na-eme gịnị na-aba aba ekpere anyị ekwutere Chineke unu jisi kene